Funke meje,
Unu biko na akụrụ ha aka. One more dance. Ladies and gentlemen, this is the mother and daughter dance going on right now. Ụmụnanya ụmụaka anyị na-agba egwu, ọ bụ ndị nne ha bụ ndị nọ n'etiti. Adabiora mma, onye ogene, ya na president anyị bụ Chief Mrs. Akwelike. Nwanyị isi ụlọ, ibi black, ịtarata, ugogbe oyibo, na-amụkwana ahụ. Hey, egwu dịkwa sharp here. And abọkwa nọ Dallas here. Enugu State, first one way. Yes. Adúró ofe obi ụmụ nwaanyị chete mba. Ụnụ kara aka. Ụnụ biko na-awachi ihe na-eme ya. Onye na-amaghị agba okoro isi. Hey, egwu dịkwa ya. Egwu. Ụmụ nwaanyị eji mba. Are we ready? Biko ndị na-akpụ ego ọ na-anọchi na ha ihu ka ha ghara ịkwatu unu ma ọ na the side. Ụlọ ma ọ na-akụkụ biko. Yes, so Adabụ ụzọ president anyị bụkwa ijele na egwu. Onwekwa nke ọ na-agba ha agba. Ọ na-agbagba ebola. Ncha ọ na-agba ncha. Ụmụ nwaanyị were na ya gawa. Obele adị uru ọ ga-adịrị ụlọ mma. Ụmụ bịala ụwa na mma. Yes, so ugogbe oyibo. Ị na-amụkwa na ahụ. Yes. Were na ya gawa. Ebe nsi na-anọ. Hey, ọkwa nọ nwa Adabiora mmadụ ya. Ọnwa Amezi. Adị ya nwanyị. Dance for health. Ụnụ na-akụrụ ha aka. Ụnụ gbalịrị agbalị, ha ga-adịrị ụnụ mma. Chai, biko na-akụrụ ụnụ ha aka. O, maka na ị gaghị abụrụ ogbenye bụrụ amoosu. Ịkụ ha aka, ịbọ ha ego, ịkụnere ọtọ. Are you